Bonjour.
Makan dulu. Kan ada. Ada. Nawa. Udah gua bos.
Ya
Tetap dama jabo. Sekarang itu jalan. Sekarang nanti apa? Sekarang nanti ya. Ya tapi topu ya. Don't you know what? Oh, what? Okay, let's go. One note. Nangka kau ya tuh. Rawat ya.
Ya na. Ya jide kanja gote. Vamos.
Okay, back it up. CYC. Large. Humble. Hard. Ndicho Bosimakano. Ndicho Mono. Zono. Obosimakano. Obolodike. Obosimakano. Mwanu. Zono. Ọkwa na-ekene ka anyị na-enye Chukwu ọzọkwakwa o n'isi odogwu Obosi tata ka ọ zụọ afịa eke tata o sikesigo nọ ndị iche zacha ilo tata wee gaba n'odogwu Obosi ya na nwunye ya bụ ugo odogwu obi die ugo odogwu ọba ka anyị pụtara na eke a anyị wee na-enye Chukwu ekene n'isi fa n'isi ezinụlọ a wee sị ka o dubeva chebeva nyebe arụ ike sorukwe ya bụ ndị ichie nye ndị Obosi niile arụ ike na-arụ ike a bụ ife bụ mkpa anyị wee na-enye ya ekene si anya daalụ anyị na-enye Chukwu ekene si anya daalụ n'ife niile ọ na-emeela anyị bụ ọmalịcha ife ga tụmadụ ndụ o debe anyị wepụta n'ụbọchị tata ọgwọ n'echi niile bụ n'iyi anyị na-ayọzi ya bụ Chukwu si anyị meela anyị ebere ka anyị soro join na 2013 wee dozie obodo a bụ Obosi na odogwu ajoin ugo unu n'ezi afọ anyị na-afụ ndị ichie Obosi ọkwanụ ka Obosi dị mma ka anyị na-ekwu maka ya anyị wee na-enye Chukwu ekene na nke o metala anyị na onye ọbụla jizi anya ife niile nata n'oge Krismas a fụ ka ebe niile mee jụụ ọkwa ike Chukwu ọbọkwa ike anyị bụ mmadụ nye were ebelie na afọ ọnwụ ya doziela anyị obodo anyị a gozie odogwu na ugo nwunye odogwu nyebe arụ ike na ọdịmma fanọsikwa oge ọzọ ka fa bịakwa na odogwu etekakwa n'odozigbo Obosi a ya na-ekene ka anyị na-enye Chukwu ndị Obosi ndụ nka nka na-arụ ya do onye ọbụla ya ka Chukwu ji ike were ebelie na afọ ọmụ ya gozielu na ya ọjị nke anyị taa ka anyị tata ndụ ife ndị a ka anyị na-ayọ n'ifu Kraịst onye nwe anyị n'ọnọdụ ya eze n'efu na mmadụ si Jalibe, biko. Sata ito ang ninyo ko na ako di ona sa wasa. Sa subulo bi sa so nya na. Iki sigondi iki. Not easy a little bit. Ya quiere que vuelva na foto. Se con la área na lalo. Ese es lo que bona más. Luna efunanya, ndi akaina ya Christ. amen iya selo Ito kanya bona niya. ona ka shop shop Ndogwu Obosi. iya nwa ba Ezinne. Ndogwu Obosi. Ndogwu viva akaika ni. Ekene kaika ni. Ay, mo san ka kama ewe. Sige na yam. Ndogwu Odogwu ai. Gena Sige na yam.
ya tukuru no kwetu nso tumadaru ike bi vai na yo nso arote no for that ifuna ya bi best communication no arote ka ni kende aka na yo ni amen
Ya son ¿Qué tal, Bozo? What you doing? What you close. Dia yang pon apa